Umumba. Kita tu tuisi kini, ini tu. Oh tuisi ke, ini apa gue, ini tu kita. Ini pasal tuisi ke, ini nak tu nanya ona, ini nak mana benda tolite je, na piam gaga senaga piam. Uzi hem na bubu yuba, gamam hotel. Ofuni mi yawe ko ball. Eji maki ko ball piagde mi hem na takare. Eji maki gummeni. Bagano guide takare na kakare ay ko cha ball anya ga yi ngori no wore. Ga gummeni. Eji ya piagde mi hem na no waka. But he ko jo anya na ona amogo mu ma ko ma ke tele mo na kuzure ho gwo ka ga kujere ha ke ko ball. Mo na ku gwo ka kujere ha ke she gummeni. Ya o hende eji maki apia mi he o mo na takare. Even okay who ko wash atuare. Say she na for na for she na generation yena change yena agbanwe you need ndị am na akọwara gị n'oge anyị dị ntakịrị ọwụ ya na-akpọ ihe ime isi ike anyị mere maka na asa anyị agala ịkụ bọọlụ anyị esi ọnwụ ga kọọ bọọlụ maka na ọ na-amasị anyị asa anyị agala ikwu mmiri na anyị nwere ike nwegbo na mmiri kama mma m gwụchakwa ọchị ebe a banye esi ebe afọ anyị kelere Chineke na anyị abaghị na ihe mberede mana anyị chịkwere ya n'ime ya maka mana n'anya dịka ọrụ nzuzu a na-eme isiri n'ime ya lụọ nwaanyị si n'ime ya n'ụlọ si n'ime ya bụ ụgbọala si n'ime ya moto ụgbọ si n'ime ya bụrụ ọnọrọbụ ọgba mkpụrụ gị ga-esi chọpụ otu nwa gị mee ọ Chineke ka ọ nọ n'aka ihe ụmụaka ga-ahụ mana ebụrụ akwụkwọ ka a kụziere gị gbapụ ịma ihe dị iche iche ụmụ agụcha m ihe niile ha na-akwụrụ ụgwọ ha na-eme ha na-agacha ma voice lesson ma piano lesson ihe dị iche iche maka na ọ wee ruo mgbe ha tolitere ka ha nwee ike họrọzie ka ha ga-eji aka ha mee ndị mụrụ m nne na nna m enwe mgbe ha si lekwụzi ị ga-eso ya mere kwụọrọ m ụgwọ akwụkwọ oge mgbe m toruru iche echiche chepụta ihe m chọrọ iji onwe m eme ihe m chọrọ ime ha kwadoro ya otu akwa ka ọ ga-edị ebe ụmụaka m nọ ihe ụgwọ m ji ha wee zụta n'akwụkwọ m zụcha ha n'akwụkwọ nke ọ sọziri ha ime ọgwụchi aka ha ime ya maka na oge agaala mgbe a na-akwanye nwata akwanye mere ihe ya mejọọ ya ị ga-atụ ya ọta mba ịpụtara ihe gbasara ụmụaka ị mara mgbe ụfọdụ a na-esi na isi ahụ na anọdụ ọdọzi ọkụkọ ọbụla ga-abụ okenye site na onwe nke na-emetụ ibe akara aka dị iche iche ofu ihe doro m anya ahụ na mgbe anyị na-etolite ịbịa n'ụlọ anyị onye ọbụla ma nwere nka ịkpa amụ onye ọbụla nọ n'ụlọ anyị nwere nka ịkpa amụ kama ọ so naanị m wee kpọrọ ya n'ọhịa ka m chọrọ ime wee zụọ m wee kpata ego wee mee ihe ndị dị iche iche nwere ike ime mlekwa anya na ụmụaka m ana m ahụkwa na ha nwere nka ịkpakwa amụ kama enwezie nke ọ ga-amasị isi ka ya soro ụzọ papa ya ọzọ Chineke nyere m ịma tupu anyị emechie ngwara mgbe ọ na-abụ eruo etu anyị na-eme ihe ọchị ọchị ogwere mgbe ọ na-abụ eruo ndị mmadụ amara na o ruo na mgbe okenye nwepụtara ihe o ji anyị isi ndị mmadụ na-enwekwe mgbe ọ na-ewe iwe ndị ụlọ m ga-aka ama maka na oge ọrụ oge ụlọ onye ọbụla mara ụmụ ọfụma mara ụmụ ụlọ na-ama anya elere ele na anya arụrụ arụ a na-egwugodo egwuregwu o nwere ebe ọ ga-eru ga mara na ọgwụgo na Jeromi na nke a abụzi egwuregwu ụfọdụ nwere ike inye ụmụafọ Igbo obi dị m ụtọ na program a anyị na-eme eji asụsụ Igbo anyị eme ya enwe ka anyị ga-eji kwado omenala Igbo kwado asụsụ Igbo ụnụ ahụla n'otu o ji tee aka tupu ewetara anyị African Magic Igbo ọwụ na ndị Igbo a na-eme nka kama ọwụ onye Igbo ka ọ na-agụ kacha ịga sụọ bekee onye Igbo ka ọ na-agụ kacha ịga nwepụrụ omenala ndị ọzọ ndị ya isi ọdịna nke ya n'afọ ọhụrụ anyị na-aga ịba onye nọrọ ebe ọ nọ ya na-akwalite omenala Igbo maka na nke akwana ka eji mere anyị ka eji mara anyị hapụ ya ọnwụnwa
Kini lagi paling keren. Zan mayu no mun no na ko no go nyo wala woro HBO ambassador. Because we don't talk this matter since. You know, in this part of the world, it's like the man is the head. But for house, we know who the head be. Although some people go tell me, say, not in my own house. Not in my own house, but I'll prove you wrong this night. As soon as you carry girl reach house, say, baby, this is where I live. That's my car. Wow. Is that your car? Now, underline your car, your house. You move, you enter. Baby, this is my bedroom. And that's my bed. It's your bed. At that point. As soon as you marry her, their grammar don't change. Sweetheart, we need to change this our curtain. You know the curtain where you use as bachelor. This our mattress. You know, you get as a bit for you to have your first child on top of mattress when you and all these former girls don't use. You say not true, not true. Now underline our mattress. As soon as the woman born for you, and I also want to bring it to your attention that the way your sisters carry on in my kitchen when they come here, I don't like it. They say no problem, I will talk to them. Have you noticed that the transition from the house that was your house, that later became our house, now is her home? So I don't look this thing, I don't research, I don't find out, say that is why we have more widows than widowers. You don't notice that? Why is she because the men. I saw my mother don't die like 10 years ago. My mother wanted to travel to abroad and I got home. So I don't want to die like that. I don't call my wife one day. I said, darling, you know, I believe in democracy.